You know wood, owu. Esere yowu, owu. Ugbo yowu, owu. Ka anyị dịkwadoe. My last broadcast ebe m kwuru okwu owu mgbidi. O nwere ekele mburu ụzọ kelee, mana ọ bụ leta ka m bịara fụ na o nwere ka m siri misie ekele ahụ. Ị bịala mgbidi, ndị na-ekwu ugbele ajụghị ọgụ kwenu. Ọ bụ ndị ugbele be anyị bụ ndị bụ ugbele ajụghị ọgụ. Ọ bụghị mgbidi ajụghị ọgụ, ọ bụ ugbele ajụghị ọgụ. Ugbele ajụghị ọgụ kwenu. Ugbele ajụghị ọgụ kwezuonu. Mgbidi mgbidi kwenu. Mgbidi ahịa gwụla nwa ọnwụ kwezuonu. Period anyị nụta nụ bụ season of ịgba owu mgbidi. Ọ bụ ịgba owu mgbidi ka anyị nụta nụ. Ka anyị nọ na this period of time. Many people amadị ihe bụ owu, mana ọ bụ ọkọwaruo egewaruo. Otu anyị nọ ebe a la ezisiri anyị ozi la agba anyị ihe anyị buru ma owu as a cultural heritage. Owu nke nna nna anyị ha demere anyị as ihe nrite anyị ritela aka nna nna anyị ha. Ọ bụ a festival of peace. Ọ bụ ihe na-eweta udo, ihe na-eweta ihe ọma, ihe nwanne ga-eji amara nwanne ya. And ọla agba owu nwere procedure and processes ole ji agba owu. Ọ bịala igba owu, o nwere ka ọ na-akpọ owu ọma. Owu ọma. Ọ na-agbakarị owu ọma in every 7 years or 8 years. Ka ọ na-agbakarị owu ọma. Ụrụ ụbọchị ọ na-ada owu ọma, ọ gbachaa owu abalị. Emere ihe ọ na-akpọ ọfụ ụzọ. Ọfụ ụzọ. Ọfụ ụzọ na-agala abalị ahụ niile, ọ na-aga obodo niile n'abalị ahụ n'ime abalị. Nwaanyị adịghị afụ ọfụ ụzọ. Itinye ọkụ bịa ọfụ ụzọ gaba ịgbanyụsị ọkụ niile. Maka na ọfụ ụzọ na-agala abalị. Nke bụ ọrụ ọfụ ụzọ, nwaanyị o ji agala abalị. Ihe o ji agala abalị bụ to prepare the next day for ịgba owu. Ọ na-eje n'abalị merụsịa ọgwụ ọbụla, merụsịa ihe niile bụ dị mma ọbụla nke o nwere ike iji emebi owu the next day. Ọfụ ụzọ gacha, anyị lee afọ ya ọfụ ụzọ, ọ na-afụ ụzọ. Ọ na-afụ ihe ọdịnarị anya gwurola afụ. Ọ gacha, ọ pụtazi onyezi result si owu go ahead, si gbaba owu. After ọfụ ụzọ, n'ime owu, o nwere ihe ọ na-akpọ atụmbọlị. Ọsị kpomkpomkpo atụmbọlị, kpomkpomkpo atụmbọlị, kpomkpomkpo atụmbọlị, kpomkpomkpo atụmbọlị. O nwere ihe ọ na-akpọ atụmbọlị. Atụmbọlị bụ ihe ahụ ọ na-agba owu ka atụmbọlị na-eji aga. Ọ bịakwa n'ụlọ igba owu ole ekwu okwu ya. Tanụ bụ nkwọ. Tanụ bụ obere nkwọ. Next 4 days ga-abụ nne nkwọ, nke bụ nnekwu nkwọ. Emekwara ihe ọ na-emekwala owu ụbọchị nnekwu nkwọ na-akpọ ude. Ude rice 4 days na ka ọ ga-eme ya. Ụbọchị ude ahụ, but ka m kwugodo okwu nke mgbada ọbana. Mgbada ọbana ọ na-eburu ụzọ eme ya ụbọchị afọ. Ụbọchị afọ, that is next afọ na ka ọ ga-eme ya. Nke bụ mgbada ọbana owu. Mgbada ọbana owu bụ ụbọchị mgbidi niile na-apịakọta ọnụ. Apịakọta ọnụ, the hunters, ndị na-agba nta. Ndị na-agba nta la kenezi nke ha niile na-aga ịgba nta together.
ha na-aba ọhịa gbaa nta as a group. Ha gbachaa nta ahụ as a group, ihe ọbụla ha gbatara, ha ejeela nke onye isi nta kee ya. Ọbịa bụ mgbada, ụbana, owu, maka na owu sila mmiri and ụbana bụ the queen goddess, eze nwanyị mmiri dịla mgbidi. So ụbọchị afọ ahụ ọ na-echeta ya by that mgbada owu nke ndị hunters, ndị na-agba nta na-eje gbacha nta pụta kee ya. Then the next day bụzi nne nkwọ, and anyị mana nkwọ bụ ụbọchị ndị ikuku. Nne nkwọ ka ọ na-akpọ ude adịghị ihe bụ ịgba ude owu. Igbu ude owu bụ oge nna nna anyị ha, our ancestors, ndị kpara mmụọ mgbe gboo, ndị gbagidere owu nwụọ mgbe gboo, lapụta n'ezi, la mbara ezi, la mmụọ owu pụta gbaa owu nke ha. And ụbọchị ude na mgbidi, which is next nkwọ, next 4 days, ọ na-asọ nsọ ọrụ ehihie ahụ. Ọ dị eje ọrụ la mgbidi, ịdị abụ ọrụ, ịdị abụ ugbo la mgbidi. Imekana mistake ihekwa n'ụka baa ya, ịlọta ịnwụọ, ihe ọbụla mere gị were ya. Mana ịma na a lot of ignorances so na ihe na-egbu ndị be anyị nowadays, maka na ọ bụ okwu be anọghị ya na-egbu nwatakịrị. From the history, Gosmadon Media ego anyị nọrọ, Oru West ego anyị nọrọ, bụ ụbọchị ude ọ dị eje ọrụ. Ijigodo ọrụ, ị nwere ike la arụ ọrụ, la karụ ọrụ, mmadụ ala kpagara gị nkata, mmadụ ala kpagara gị nkata, mmadụ na ọ bụ ụmụ mmụọ la kpagara gị nkata, because ụbọchị ude owu ọ dị eje ọrụ. Mgbidi la asị nsọ ọrụ, ịlọta, ihe ọbụla mere gị iwere ya. Nke bụ season owu ka m siri kwu, ọ dị 12 villages mekiri mgbidi, and each village na-atinye mmanya owu ha iche, just like ndị na-ebu ụzọ atinye mmanya owu, bụ ndị ụzụrụ ụmụ tega mmanya owu, ụmụabịa ha atịga mmanya owu, ugbele atịga mmanya owu. Ọ bụ mmadụ latọ jere nkwesị tugeda je bute owu, mana ụzụrụ ụmụ bụ onye bụ ụzọ jee njem ya. That is why ha jiri bụrụ ndị isi owu. O mechazi otu a, ndị ọzọzi atịzie mmanya owu individually. Nke bụ season of igba owu, season of ihe ọma, maka na owu na-eweta akụ, owu na-eweta ihe ọma. Ihe n'owu esere yi owu, ugbo yi owu, ka anyị dịkwa n'ohe arụ.